brother omenala dị so ke mụ we tolitewezire ị na-ọta ya na-agwa gị mụnwa were isi tinye na chọọchị ka m were isi ahụ tinyezi na chọọchị problem onweghịzi ihe m na-eme na-aga aga nsogbu akwa arịrị onweghị ihe ọbụla m tinyere n'aka nweta favour na ya kama m ga-enweta favour uwere abụmọnụ wee nawaza nsị na ọgwụ ka emere m ngagharịa onwe ọgwụ emere m ma mgbe m wee chọpụtaza n'ọbụ ọdịnala ahụ nne m mere mgbe nne m bụ nne m wee chọwazi aja na ahụ na-enye nri mgbe ahụ wee nwetazie ya so my brother since aka m nwa bụ blessing ji nwetezi onwe m so ihe niile a na-agaziri m nke ọma kịta iri ga-agwa anyị n'ọdịnala so uru m na-agwa unu n'ọdịnala amaka ọdịnala onye ọbụla na-adị eme ọdịnala kịta nwa jee so onye ahụ nọ mabe ihe ọ na-eme maka na awọ m dị na chọọchị ọ bụrụkwa na chọọchị adịghị pawawo mana ị na-ejigodo chọọchị na-enye ndị aja na nri because na ọha nwabụgo the first ọha nwabụ ndị nna anyị ahụ ekwuru maka ya because na ọ dị na mmiri mgbe m nọ ewezuo m ozu m ji ezie mmadụ n'ebe m bụ ya ị na-aghọta ya nna gwa gị so onye a ọ na-eme n'ụzọ chọọchị wee banyezi n'ebe this woman bife na-abanye na gate ị ga-akụghịrị aka niile na-afọ gị ụfọ bife na-abanye ebe a because na ha nwere ego ihe ha kpọrọ ego onye eme n'ụzọ chọọchị mana chọọchị ọ na-eme nwekwe n'ihe na-aga na-aga ewezizie m ozu m wee jee jire nke this woman na-agwa gị ya mụnwa nọ n'obi m na-asị ka eke m ga-esi wee banye n'ebe this woman ka eke m ga-esi wee banye ifugodu moto ifugodu ụlọ ifugodu gate my brother ihe na-agwa gị ọbụkwachi mana m wapụtazi mmerod ke na-agara onwe m na onwe okwenye ga-eme ka nje neke this woman unu m wee tụgharịzie cheneke this woman nsi wee ne kama m ga-abanye n'ọya ka nje ihe ọbụla ga-apụtakwa ebe ahụ ya pụtaza mana bifo m aga mkpọ ka aja na si ya biko n'ebe ọ bụ na unu adị eziri m ozi a unu mee ka win bụrụ nke m nwa enweghị ozi neke this woman wee banyezi ebe ahụ kwa aka na gate mepere m gate ka a banyeziri ebe ahụ wee bido gwawazi ozugbo sista ọza m isi biko kekwe n'ihe na-emezi chọọchị gị ahụ ọrụ ibu m ka ihe na-aga ezi ego ọsọ ma he nne na aghọtaghọkwa isi biko gị na-esetụlọ ndị mmiri ịma ihe dị ụma m gwara m ka ekwe na eke bụ ndị mmiri ihe a na-agwa gị ya bụ testimony dịka oge ike dị na mmiri ọsọ m ka ekwe na eke bụ ndị mmiri blessing m ka ekwe na eke bụ ndị mmiri si amụnwa ka ị na-asị ka ekwe na eke bụ ndị mmiri mgbe ahụ m na-agwa gị ihe ahụ fie dị m n'ahụ mgbe m na-abanye mere ka ọ gwaziri m ya ọ dịsa ka sị m nweziri ike bịara banyezi m n'ahụ that's the power from above webanyezi m nwechedezi ya na mkpara ya sị isi m ka eke bụ ndị mmiri nwa isi inwe baịbụl sị m esi anyị ga-ezite baịbụl jee ozi na John ka anyị magodere ka John the Baptist si wee mee ndị mmadụ mmiri n'osimiri Juda mgbe a dị ụmụ dọjiza nsị a na ogevute baịbụl ọkwa chọọchị ka ị na-eji jevute baịbụl isi ụmụ asị m chegodiri blessing m chegodiri sị m jọs m gwawazi ya n'ọnụ nsị oke isi m gwawazi ya gị n'ọnụ sị m nsị ya oke mgbe ahụ John the Baptist nọ n'osimiri Juda wee na-eme ndị mmadụ mmiri baptizim n'osimiri Juda ka ihe mere ebe ahụ nsị a na-achọ m na-ajụ gị na-asa m ya ị na-ọta ya na-agwa gị ma ọ gbachizie nkịtị nsị a na osista jos na-asa m ya na-ajụ gị ka anyị bụ okwu a nkenke ọsị m oke na Jizọs ga-asokwu John the Baptist n'osimiri Juda wee sị a na-eri Chukwu nsị oke Jizọs bụ ihe gwara ihe na-ekwu ya ọsị m ya nsị oke ka Jizọs sịrị John the Baptist ya mebiri Chukwu ka ihe John the Baptist gwara Jizọs ọ sị adat na ya ma emiri Chukwu na ya mara onye ọ bụ ị na-ọta ya na-agwa gị leta John the Baptist wee kwara Jizọs wee kwanye eze n'osimiri Juda nsị oke mgbe ọ kwara Jizọs Kraịst kwanye n'osimiri Juda ka ihe meziri sị a na njiri agwa gị na Jizọs aha na-asị Jizọs bụ ezigbote ọgbanje na ọgbanje ọ bụ na ọ bụ ọgbanje ka ihe vụrụ ejiwe n'osimiri Juda ebe John the Baptist na ebe ahụ na-eme ndị mmadụ mmiri Chukwu ka ihe vụrụ ejiwe n'osimiri Juda ahụ Jisọs m na-agwa gị ya mee ka ihe na-adọji nsị a no sista adọjina n'ihe a niile dị na Baịbụl asị m ji efute Baịbụl ka anyị chọwa ebe ọ dị n'ihe agba ozi eze m ji ezie ka gị esetụrụ ndị mmiri ka chọọchị gị nwee ike na-agara gị ọfụma ọsị m blessing na-akụta akwụkwọ ihe m na-ekwu ọsị oke mgbe John the Baptist kwara Jizọs kwanye n'osimiri Juda ka ihe meziri ọsị na enugwe bịara gbanwe na enugwe bịara chenji nsị agbaghị enugwe bịara chenji o nwere ọnụ anụrụ ọsị m yes na ọnụ siri n'eluigwe wee daa
nsị a mgbe ahụ ya ndị isi n'eluigwe wee doo nwe ihe ọzọ mere ọsọ na ndụ n'eluigwe chiziri n'eluigwe wee na-abara wee banye tọ n'akụkụ Jizọs nsị okeke mgbe ahụ duru eluigwe ahụ isi n'eluigwe wee tọ n'akụkụ Jizọs ka ihe meziri ya nwa bụ ihe na-ajụ azazi m ya wụ ọ sị na mgbe aka Jizọs biri wee fụwazi ụzọ isi a ka ihe nwere iwe na-aweriri onwe isi a n'ike dị na mmiri isi ike adịghị na mmiri ka ihe Chukwu okike abịa ma ji wee ketere mmiri si makwa na anyị bi n'elu mmiri si ọnwụ na were izu nwunye were nke Chukwu nye Chukwu were nke Siza nye Siza were nke ndị aja ana nye ndị aja ana were nke ndị anyanwụ nye ndị anyanwụ ka ihe na-emewe ike na-agara nke ọma mana anyị pụta ya ejide onwe anyị asị na mmadụ na-egbu anyị na mmadụ nyere anyị ọgwụ onwe onye nyere anyị ọgwụ mana anyị nwa bụ ihe dị nye onwe anyị ọgwụ si na mmadụ nyere anyị ọgwụ so my brother n'ihe nji na-agwa gị na omenala amaka ọ bụrụ omenala amaka bikos na omenala na happiness dị na ya ị na-egba na ị na-ata nke abụọkwa jee Thanksgiving na nke ndị fada na nke ndị brọda na nke ndị pastọ ifuru ji furu ọkụkọ ivunye ha bụrụ eje na-eri pụta famili ha dụnwa ị na-akwa baro na-ata afụfụ pụta ihe iti gị niile mana ọ bụrụ omenala nye ndị aja na nye ha blọd ịtaza nke fọrọ chụọrọ ha aja ịchọrọ ha aja ha emepere gị ụzọ ha emepere gị dọọ ihe a na-agaghị nke ọma ị na-eriri onwe gị ihe favour collection n'aka dị n'aka ekpe adị mana ndị mmiri bụ ihe nwe favour ndị mmiri bụ ihe nwe collection ndị mmiri bụ ihe nwe contact ihe niile ịchọ ma niile bụ ndị mmiri bụ ihe nwe mana ha pụta ha na-asị anyị gịnị n'ụnụ na-eje na mmiri eji achụ aja n'ụnụ na-eje na mmiri adị eme nka n'ụnụ na-eme nka mana ebe ụka ahụ ha pụta ha eje na mmiri si na ha na-eme baptizim na mmiri ka ihe na-eje na mmiri anya chọka ebe ha si na mmiri bụ ihe ọjọọ ha pụta ha sị na ha na-eje ebe baptizim na mmiri ka ezi ihe na-achụka na mmiri nwa mana anyị na-eje eme baptizim na mmiri ma ha afụziri anyị bụ ndị eze nwaanyị ndị wepụtara onwe ha fuli anya dị eme ihere adị m eme kụja ọ bụghị omenala asị m ịfụrụ ma nwa m ga-eme omenala bikos ndị amụrụ m ime omenala ị na-aghọta so my brother omenala amaka ọ bụrụ na o were ndị nke gị na-adị eme omenala ha birokwe kịta na okwu omenala gịnị dị na ya ị na-aghọta gịnị dị n'omenala anụmụnwa akwụkwọ na ọgwụ ị na-ekiriche ọ bụrụ afịfịa niile ị na-ekiriche ha cha niile bụ ọgwụ mana ọ bụrụ na ị na-eme omenala aja na a na-agwa gị ihe afịfịa anụnwa na-arụcha afịfịa anụnwa ị na-ekiriche like this ha cha niile nwere ihe ọ na-arụ mana ọ nke ị maka ya mere mana iwepụta onwe gị fuli n'ihe a na decide bụ onye ga-eme ihe a na-agwa gị ọkwa afịfịa n'ihe a bụ ihe ọ na-arụ nke a n'ihe a bụ ihe ọ na-arụ ijire na-agwọ ndị mmadụ ọrịa bifo na ihe a na-asị gị dọkịta ọdụgwụ bifo na ihe a na-asị gị kemist ọdụgwụ na akwụkwọ na ọgwụ ma mụda kọwara m ya na mgbe ya na-amụ nwa n'ụwa afịfịa bụ ihe ọ na-abarọchi ala ite ise bunye ọnwụọ ya nyụọ nwa ya apụta ozugbo na onwe ya dịka kemist onwe ya dịka hospital operation ọdịka na mgbe ahụ amara ihe na-akpọ hernia mana kịta ihe niile anyị na-aga chọọchị so my brother onye ọbụla mewe omenala dị mma omenala amaka ọ bụrụ sef na o nwere friends gị nwe gwawa ese ha emewe omenala eji nyewe aja anabeghị nri setụlụwa ndị na-eso ọ bụrụ na onye ọgbanje na-enye nsogbu ha ga-esetụlụ ndị ọgbanje ka ụzọ ya garịa ọ bụrụ na ndị agwụ ji ha ya setụlụ agwụ ha ka ihe na-emegara ha ihe niile bụ just settlement ị na-agara onwe gị asa ọgụ gị abanye n'ime ya mana ọrụ na-amakwa na ama onye ọbụla ọrụ makwara ya ga-eru ọrụ ya ọ bụghị njọ ka ọ bụ na oyi ọma ofevo akara aka onye a ji wee bịa ụwa adasaki asaka onye ebu m wee pụta ụwa so my brother ishe dị ike anyị enyi agwa unu n'omenala maka anọ m ite omenala ama eze nwaanyị from Nsụka na onye Nsụka mana anọ m n'ala Ngwo na-eme omenala achọta ihe na-eri so onye ọya bịa unu tetere anyị ha anyị na-agwọ ya so ekedekwe m daalụ